Ndị soja ala Nigeria ekwego nkwa ha ga-akwalite nchekwa anaghị ehi mmiri na Anambra State. General Officer Commanding 82 Division nke ndị soja ala Nigeria Major General Hassan Taiwo Dada kwere nkwa mgbe ọ bịara njem mkpọtụrụ na nke Gọvanọ Chukwuma Soludo n'ebe obibi gọvanọ dị na Amawbia, ebe onye nta akụkọ anyị bụ Ejike Abana nọnyekwara ha wee kọrọ anyị akụkọ ka o si wee gaa. Ya bụ onye GOC kwuru na njem ahụ bụ ka akparịkọta ụka maka ezi nchekwa. Ka ọ na-ekwu okwu, Major General Dada kọwara etu esi eme nchekwa na ya bụ mpaghara. O kwukwara na ọ dị mkpa ka e nwee njikọ nke ndị agha nakwa ndị na-achị ọchịchị ka nchekwa wee dịwanye mma. Na nzaghachi ya, Gọvanọ Soludo kenere ndị agha ahụ etu ha si eweta udo na ya bụ mpaghara. Ọ kọwakwara Major General Dada dịka onye apịrị aka wee họpụta maka ya bụ ọrụ. O kwukwara na-enwerarị ndị otu ha ndị rụrụ agha pụrụ iche ma tụnyekwa ndụ ha iji wee hụ na ewetara udo na mpaghara a. Ya bụ Major General Hassan Taiwo Dada bụ onye akpọnyitere dịka GOC nke 82 Division ka ọnwa Julaị dị na mkpụrụ ụbọchị 12 n'afọ 2023. Onye Chief of Staff nke Gọvanọ Maazị Ernest Ezajuru, onye Special Advisor nke Gọvanọ n'ebe o metụtara nchekwa Retired Air Vice Marshal Ben Chiobi, Special Advisor nke Gọvanọ n'ebe o metụtara ndọrọndọrọ ọchịchị Dr. Alex Obiogboru, onye Press Secretary nke Gọvanọ Maazị Christian Aburime nakwa ndị ọzọ bụ ndị nọ na ya bụ mmemme.